dịka ọfọ nwa obere ihe ka ọ kụrụ ọnụ n'ọnwa ise kpọmkwem ndị Israel na Hamas ji wee malite ịkwarịta mgbọ. Onye nnọchite anya Palestine na Nigeria bụ Abdullah Shawesh ekwupụtago na ya chi uche n'aka banyere ndapụta ụgani n'ọya ọgwụrụmba na be nne ya. Anụta akara eze ABS na Abuja bụ Princess Ekwi Ajide ga-akọdalugo akụkọ anyị. Onye nnọchite anya ndị Palestine na Nigeria ka Anya na ndị nta akụkọ na-akparịta ụka na Abuja kpọrọ okwu enyemaka site n'akụkụ ụwa niile ka a zọpụta Gaza na ụkọ nri na-abịa. Ọ sịrị na ọ bụrụ na enweghị ihe mere ozugbo iji kwụsị ọdachi bụ ọgụ ahụ ndị agha Israel butere nke na-akwụsị ibubata ihe enyemaka na Gaza, ọtụtụ mmadụ ka ga-anwụ. Onye nnọchite Shawesh sịrị na ọtụtụ kwuru mmadụ anwụgori kemgbe ya bụ ọgụ malitere ihe dịka mkpụrụ ụbọchị 132 gara aga n'ihi enweghị ezi ọgwụgwọ ahụike, ma boo ebubo na ndị Palestine bi na Gaza ka a na-amanye ịghara ogbugbu ma ọ bụ ịhapụ be ha, ebe ihe dịka pesenti 70 n'ime ha bụzi ndị gbara ọsọ ndụ. Dịka o siri kwuo, ndị mba ụwa etego aka ha ji adọ aka na ntị maka mpụta dị oke egwu ma enwe mwakpo na Rafa, ma sị na gọọmenti Israel enweghị ike ileghapụ okwu ndị anya. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.